ndebe anyị asị nka nkene ụnụ na efifi a efifi ọma ngụ onye ji ekonye akwa ya ebe belu ugobelu nke si ibe ebe ya gosi ebe ọ ga-ebe onye nwaanyị gozie unu na efifi a n'aha Jizọs. Asị nka mụ na ụnụ kpakwa obere nkata ka nkọwatakwalụ na ife na-eme na Naịjirịa na Lagos ebe anyị nọ na ya wee sị ka nkọwalị nọ ife ụfọdụ ka mmiri bara abana n'obi ụgbọgụ ka ala sị na ụnụ anụrọ ọ na-agwara ụnụ ka anọgo m n'obodo a since 1985 and I've seen it all. Mgbe na-asị ife dịka ife na-eme n'oge kịta na-ekwesị ka unu nwee ife a na-akpọ information so that mmadụ ama adanye n'ọkụ ọ mmiri erie mmadụ. Unu gasị ife na-eme na be anyị ibe ndị otu Nnamdi Kanu ndị a na-akpa IPOB na-eme na be anyị na-aba na police stations gbawucha ndị polisi mụnye police station ọkụ mụnye moto ọkụ na-eme ife dị iche iche. O nwere ka anyị si nụ kepu na ndị be anyị na-akwado ime ndị be anyị IPOB bi na Lagos na-anọ meeting dị iche iche. Anyị na-enweta reports dị iche iche na a na-anọ meeting ife a ga-emebi ọ police station agba ọkụ ọ polisi a ga-agbagbu na Lagos. Anyị na-anụkwa unu mana alụọ na publicity secretary na Lagos for 15 years so I'm enwe information across ndị mmadụ ma onye mbụ so onwe ife dị ka ọdụ a na-eweta na information mana afịa ọbụla ụlọ ụka ọbụla ebe ọbụla ndị be anyị na-agbakọ ma ọ bụrụ town union meeting na na-enweta information aga m an information person so anyị enwetara m information na ndị be anyị si na ha ndị IPOB nọ na Lagos a chọrọ ime ife ha na-eme na South East na Lagos. Uwe na-asị ka ngwa ụnụ na-efi a ojekwa ife eji agba na ntị agba n'anya. Ọ bụrụ na ịwa IPOB jebe na South East jebe ebe afọ ije ebe ahụ ife ị na-eme ama na ọbụ anyị ka anyị nọ wee na-eme ya ọ bụrụkwa ebe a ụnụ ghara abịa n'ebe a bịa tinye ife ndị be anyị nwere na Lagos na nsogbu afịa niile ndị be anyị nọ bịa tinye ha na nsogbu ewee nwee ọgba aghara. Ọ na-adịkwa nka ife mel between na 1960s and 1970 na onwebeghị ihe anyị mụtara na ya. In 1995 I wrote Igbos 25 years after Biafra 1995 ka ọgụ esi wee bido ọgụ ka ọgụ si wee bi na ebe anyị nọ since ọgụ ji wee bi na 1970 25 years after. I did it in 1995. Igbos 25 years after Biafra. In 2020 it was 50 years after Biafra. I just wrote this one few years. I just presented it to the public and the other akwụkwọ ndị newspapers ndị TV mbọsị last week, a week today. It's a book onye ọbụla si na ewe onye Igbo must go through ka ọ fụ ebe anyị bido na ebe anyị nọ. N'osisi ada agụ mmadụ ugboro anya na-abụ na ụmụazị na-amarọ ka anyị si wee ruo ebe a na ha akwadokwa na-eme ife dị iche iche. Ọdụka ya sị na o nwere ife anyị mụtara na 1967 to 1970 Civil War.
that Nigeria lost about 1 million souls. More than 1 million souls when you add our own from our side and Nigerian side, more than 1 million souls. Ndị ka olugbo akịta ka na-emekwa ka ha sị na ndị be anyị amarọ na ndị be anyị alụzọ na ife melụnụ. Onye ju egbeje na-agbawu onye polisi amụ polis steshọn ọkụ, ọ gịnị ka ọ na-achọ? O ji ọsọ agbakwu ọkwa ọnwụ ka ọ bụ. Igbukwa onye polisi a ga-egbu gị. Ịgba polis steshọn nsọ ọkụ a ga-egbu gị. Ịgbagbuo onye amị a ga-egbu gị. Ofu onye be anyị nwere ike imeta ife anyị ga-eji wee lose, a ga-eji wee mepịa mmadụ 1 million. Ofu onye nọ na Lagos a nwee ike ịtụnye ọkụ ga-agba ife niile Igbo nwee na Lagos, egbue thousands of people na Lagos. Ebe anyị si datekwara aka dịka nsi egwu n'oge gara aga, isi niile hapụ Lagos agba ọsọ, ị ga-aga Chagamu, gaa Ijebu-Ode, Gore, gaa Benin, wee ruo be anyị. Abụkwa m okenye, agafekwukwa m 60. Ọ bụrụ na okenye fụ ife, ọ bụrụ na o kwuru, ọ na-egbu okenye. Mana agba nwatakịrị ọ bụrụ na ọ nụrụ, ọ na-egbu nwata. Okenye a na-akwa nọ n'ụlọ iwu mmụọ n'ọgbụ. Chineke ekwena. So ụmụ izu niile a na-agba na Lagos na-eme ife dị iche iche, aka m adrọpụ ya. Ndị nwe obodo makwọ, ndị nwe obodo na-ekwu maka ya, na-asị na ha ma meetings niile a na-anọ ịchọkwa imebi ife, ịchọ ịgba polisi ọkụ, ịchọ ịgba polis steshọn ọkụ, jebekwa na South East, jee ebe ahụ, iru ebe ahụ ife ifuru igwaru. Don't bring ebutekwa na-abịa na Lagos. Iburukwu ebe na Lagos, ife ifuru igwaru. Ọ ga-etinyekwa millions of our people nọ na Lagos in danger. Apịa ha in danger if you try it. Ije ebe ahụ jelapụta onwe gị, a na-anọ meeting dị iche iche. Ife ha ga-eme, ndị ha ga-egbu, oji ọsọ agbakwu ọnwụ ka ọ bụ. Don't put itinye na ndị be anyị na ọgba aghara, itinye na ndị be anyị na nsogbu. Ife ndị be anyị mere na Lagos a na-akwa agụtụ ya ọnụ. Afe niile buru ibu ọha nwa nwunye. Ndị anyị nọkwa na be ha, ọ na-ewutekwa ha o na onwe ha nke ha ji na anyị ji ife niile. Ị nọrọkwa ebe a bịa na-akpasu ha iwe. Anọgokwa m obodo ahụ 35 years since 1985. ọ wụrụkwa igbo ụmụazị onwekwa ife ma mara about obodo a. Law Publicity Secretary APC for almost 15 years. Serve Achiwaju as serve under Achiwaju, serve under Fashola, serve under Ambode, serve under other, serve onye mu na enokita. So amam ife na-eme n'obodo a. Eziokwu ka na-agwa ụmụ. Ọrụ okenye bụ ikwu eziokwu, gwa ụmụazị eziokwu. Mmụọ aba nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ. Mma nọ n'ụlọ ebe a ife niile ndị be anyị tara afọ to build since 1970, 1970 to now 50 years. Ụna abịa tinye ọkụ. Ụmụazị enwere ife ha na-alụ abịa tinye ọkụ. Ụmụazị amara ife a na-akpọ kọbọ. Amara ka esi apụ kọbọ abịa tinye ọkụ. Si na ha na-eme iPod na mmadụ na South East, go and do it there. Jee na ebe ahụ. Unu ruo ebe ahụ ya amụbụ n'ọkụ na ama ọbụ n'ọkụ. Anyị afụghị ebe anyị nọ, ọsọ anyị ebe ọsọrọ anyị ejebe. Ma unu eje na mebibe mmadụ. Unu ama arapụ bụ unu bịa mebibe mmadụ. Jebe na ebe ahụ. Unu je ebe ahụ nwee ife unu ya eme. Unu na-emebi ya. Don't do it here. The stake is very high. Ife ndị be anyị nwere n'obodo a do too much. Na anyị ga-arapụ ụmụaka ka amụ ihe ọkụ. Ọ ka egbue mmadụ. Ka o pesokwa nke gara aga aka na-ebo ndebe anyị. EndSARS
aka na ife niile emebi na ndebe anyị mebiri so iwe na-ewe nna na-asụ ha na-eche ka ife mekwa ọzọ ọkwa a na-agwa onye ntị ochi na agha esugo ofu ndị mmadụ ka ha na-agba ọsọ gbaba ọsọ ụba na onwe ihe na-achụ ha ife ndị na ọmara ife na-eme na ọgbaba ọsọ nke ya na kpuo n'ụba ụlọ ọwụ na ifiri na ị ga-eme na tifi chọrọ ime na South East go there jee ebe ahụ ije ebe ahụ ihe eme arụ na-eme arụ ebe ahụ don je na mmadụ je na-eme arụ ife na ebe ọ kakwọ nkụ ọ dị too much ife ndị nne ewu na-akpọ na ife ka nkụ ụmụaka a na-ekwu ife anyị tụkwa na wee fụgharịgo n'elu ọjị ha ma mfụ ya ka anyị nakwa anụ na nke anyị jere eje wee jebekwa ọzọ ogini na-eme ụmụaka anyị ogini na-eme ndebe anyị eji ata atụfu abụọ ọgaranya ka ha bi na 1970 anyị bidokwa n'isi ndị nlọg ọsọ nwe 10 million na bank ọsọ nwe 50 million ife nye ha 20 pounds today they have recovered after 50 years nye ka ụmụaka na-akwadokwa ọzọ ụnụ gbachi nkịtị ebee ka ndị isi ụka nọ ebee ka ndị isi afịa nọ ebee ka ndị lọyas anyị nọ ebee ka dọkịtọs anyị nọ ebee ka ndị na-akụzi nkụzi na yunivasiti nọ ebee ka traditional rulers nọ ebee ka ndị anyị ji biri na onye ọbụla mechichi ọnụ na-ezogharị awụ not memechi ọnụ mụnwa ama mmechi ọnụ mana ụkwesị fesi wee kwụsị na sịkwanụ na Joe Igbokwe gwara ụnụ na Joe Igbokwe kwukwara ekwu na mama mmechi ọnụ ụmụazị eyiri agwọ si na ife onu o nwere onye na-ekwu okwu ụmụazị eje na-agbawụsị ndị polisi na be anyị na-atụ ọkụ na police stations onwe onye na-ekwu okwu ojoso agbakwu ọgụ nya ma akwa na ọgụ bụ ọnwụ were unu nwayọọ bụ ofe lọla ala ozuelu unu nri anaghị agwa ochi ntị na agha eso ekwuo na na-ekwukwu ya na kpuo n'ụba ụnụ anyị na aware of small injustices sit on ground mana ife a ga-eji nwa ekwu ka ha kpaa anya akpa ọ bụrụ ife a ga-eji nzọgbu intimidation wee nweta mba ka anyị jegwuo briji ọ bụrụ ịkụkpọ briji na ojelu briji alụọ briji ya etinye anyị na ndị obodo anyị eji kpa nkata alụọ briji anyị na ndị ugwu eji wee kpa nkata na ndị ọzọ ga-eji wee kpa nkata ọ bụrụ ịda akụjisi briji na-aga onye ka unu na-afa akwụ asịsị tụọ vootu echi na anyị nwee kandideti nke a na-akwado ime elekshọn na 2023 onye ga-evotu n'ụlọ onye ka unu na-ahapụ ị nọ na peace with ndị obodo a ị nọ na peace with ndị ugwu kedu ndị gị na ha kwụ otu onye na-agba bọọlụ kedu goalkeeper kedu backman kedu forward man ofu tim ha agba maachị akpọta tim ewe na-agba maachị weta ụtọ ọrụ ị nọ na be gị na-eme ọtụ pụọ n'ilo jee lụọ bridges ịkrọs ọ briji jee ka gị na ndị ọzọ akpa tans ọ dị na-akpọ iyi anọzi na that side mmadụ a na-eme osisi a na-agwọ mmadụ n'anya ugboro na-abụ a sị na agadi nwaanyị daa nda ada na-agba ọgụ ife bụ n'ụkpọ ọnụ gụkene na ife unu bụ n'ụkpọ ọnụ unu gbara ejekwa ọzọ n'elu ụmụazị a jide aka n'elu ụmụazị a jide aka na ọ bụ ụkwụ na ụmụazị ejide ife ha butere ọ ga-emetụ everybody ife ha jetara na ife ha ji ọnụ ha wee kwute na ife ha ji aka ha wee mee ọ ga-erutu everybody mgbe na-ayọ ndị be anyị onye si na-ewe okenye ya binye kịta ka o kwuo okwu isi na-ewe bishọp binye kịta kwuo okwu isi na-iwe prọfesọ bịa kwuo okwu isi na-iwe eze n'enyi obodo n'Igbo land pụta bịa kwuo okwu si ụmụazị ahụ na-akpụwa
ha na-akpue na ọ bụrụkwa na afụ na-ekwu oho ọ na-egbu okenye mechiri ọnụ ha n'ife na-eme kịta imechi ọnụ ikwuru okwu ịnọrọ kama iyi ya na-asị ụmụaka nwayọ wetuo n'aka ka ekwuo ị na-amụnye ọkụ anyị makwa ha afọ m ife Mbazurike Amaechi kwuru agadi nwoke na-eje 90 years ife okwuru mbọsị ya na-amụnye obodo ọkụ okenye nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ Mbazurike Amaechi okenye nọ n'ụlọ sinye na nsị na okenye nọ n'ụlọ ewu na-amụ n'ọgbụ tụfie akwa ọ bụrụ na ife ahụ ife mere eme ndị mmadụ ndị mụ ife binie ife ndị be anyị dị na-ahụ ndị mụ ife ndị nwere akọ na uche ịma ịmụ ife dị iche inwe akọ na uche ọ dị iche yesterday asị na-eje na Obosi ya gbawuwe ndị polisi mụ polis steshọn ọkụ ife a na-eme na Biden na Abia steeti na-ejeje gịnị ka a na-emede onye ka unu na-aghọgbu ife afịla afị ife ama ume eme ka obodo wee nwụrụ ọkụ ọ ga-agbakwa everybody ojosi agbakwa ọgụ amụrụ na ọgbụgbụ ọnwụ nke nwụ ka m kwue ka a sịkwa na m kwuru na m emechiri ọnụ na ekwuru m Chineke n'ukwu olu m ife na-eme n'oge kịta asịkwa m ụnụ buru unu nọnsensị anụ n'ebe a ụmụ nkịrịka na nke burukwa na ya naba South East unu mee na Lagos ife unu fụrụ na-ewere aka m adịrị ya ana m anụ ife I'm the leader wụ onye isi ndị Igbo na APC Lagos. I'm a leader here who patrons markets no sike na church ama m ife na-eme so onye ọbụla kpachala anya efe nna ya ịba na-ewe okenye kwuo okwu ka mmadụ kwuo okwu ka onye bụ okenye ife na-eme n'obodo asịsị ya jụọ ndị okenye kedu ife na-eme ụnụ ahịa ekwu okwu ụmụazị amụnye obodo ọkụ ka Chineke gọzie n'aha Jizọs. Ana m eche na ụnụ nụrụ ife na-ekwu ụnụ meseji nsendị a na-agba izu ka ha ga-esi chiyakwa azụ na Lagos bịa nke mere eme bifo a na-ebu ndebe anyị ka ha chiyakwa ọzọ. This time they may not be lucky. Ekwechala onye ebe niile na-eche ụnụ ọkwọ na ịma ka mmalụ anọ m na the system sam ekwe n'ọnya na-eche ụnụ ka ụnụ nwa n'ọnya afịa ya afụ ụnụ niile nụrụ onwezi nke ụnụ ya afụ iwe ka na-ewe ha na nke emere nọ na-akwadokwa ọzọ kpee mgbanụ jenụ. This time ife unu eluzu ife niile gbara aka na n'obodo a sịkwa na ọmụ gwara unu mara iwe na-ewe ndị obodo a na-esi na pa unu be anyị ka unu mara ife a na-ekwu unu ya asị na ma gwara unu na Chineke gọzie n'aha Jizọs. Chineke emekwa obodo anyị ga-adịkwa mma ọzọ, ife ga-adịkwa mma ọzọ. Ife niile a na-akpọtụnụ ejide onye ọkwa ife afịrị afị ife ama ụmụ eme ala ama ụmụ awị ife na-eme kịta ka e wee megide ndị ọzọ. Ya ama na ị na-eme onwe gị kere ndị nwere unu na Naịjirịa niile ọwụ ụnụ ke ndị nwere afịa na Naịjirịa niile ọwụ ụnụ ife niile a na-eri moto a na-anya motosaịkụl ife niile ọwụ ụnụ na-atụ ụnụ le Naịjirịa zuru ndụ ụnụ ife ndị Afrịka niile ụnụ n'ebe a ụwa niile ụnụ n'ebe ahụ ozuru ụnụ mechie ọnụ na kpọọ ebe ụnụ edebe Naịjirịa niile na ndị asụsụ na-atọ major ethnic groups ndị obodo a ndị ugwu anyị awụrụ last etu ọbụla isi chọọ ya we are not last. Ọ gịnị ka unu chọrọ? A sị na ya na-emegbu anyị emegbu ndị na-emegbu anyị ha ka anyị mma jene n'elu wee Lagos mee example, wee Abuja mee example, wee Kano, wee everywhere mee example, Port Harcourt mee example. Gịnị ka ha nwere? Anyị ji ife niile unu na-achọkwa unu mebie ya. Unu amụrụ na Naịjirịa wa afịa nọ nnukwu afịa itirisi anya ya ọhụrụ obere afịa
n'ọzọ na-achọ otu a esi wee dị Igbo na-achọ otu na-esi kewa mgbe anyị ruo na be anyị ka a mara onye ya achịna anyị ma ife menụ na oge ekepụtara Enugu from Anambra State Enugu State anyị ma ife menụ na anyị ma ife menụ oge kelafa this man gọvanọ Ọjị pụtara na Abia steeti chụọ ndị Anambra niile na-arụ ọrụ na civil service there chụọ ndị Imo chụọ ndị Enugu steeti chụọ ndị Ebonyi steeti chụsịa ha ịpụta inwe ọrụ na Lagos si na-enye ha ọrụ na ọbịkọs na Igbo onye nwe Igbo gọvanọ mee gịnị eje na Abuja na House na Senate ebe a na-edibeti ife olue ka anyị atụ vootu ndị Ebonyi eje tụọrọ ndị ugwu na-emekwa Igbo ka anyị ruo n'ebe a ka anyị na-anụkasị na-enwe Biafra ka mara onye ya chịna na na ụmụazị ji ejide aka maazị amara ha na-ekwu elu na izizi na-enwe Biafra onye ga-achị nwere ajụkwa na onwe unu kere onye ga-achị na onye ga-achị onye ọ nọwụla aka eduo onwe ya ọ na-ewute mgbe na-egwe m na ndị Igbo okenye kwesịrị ikwu okwu a na-ekwu okwu ha je ha na-amụnye ọkụ ga-agbakọ mmadụ onye ji egbe egbe n'ime afịa ọ mara na nwanne ya nọ ebe ahụ ebido ọgụ lekwa anya ife anyị fụrụ n'oge agha afụchakwa m ya ebido ọgụ nwa gị dị 6 years nwaanyị 7 years 8 years ya nwunye ndị amị nwaanyị na-anụ anụ nọ na be gị awụrụ nwunye abịa na ife abịa na be gị anaraghị the woman jekwarụ moto dị na kọmpaụnd na-eburu ya ebụrụ ya driver ife anyị fụrụ n'oge agha moto gị that your Rolls Royce onye amị nọ na ụlọ na Nnewi onye amị nọ na Nnewi na command brigade na Nnewi wụrụ driver na-anya na Rolls Royce ahụ unu ga ka anyị bịa chike gị na boys quarter. My brother was a Kemejon army ebe anyị bi n'Owerri oge m dụrụ ụmụazị a na-anụ ọga anyị bi n'Owerri onye nwu na ajeje ruo ụlọ aka anyị n'azụ ụlọ my brother anyị biri na the main house moto ya ka anyị na-anya nyaụ driver na-amaghị ha na-ekwu ojosi agbakpọ obodo amakwara ọgbụgbọ ọkwa nke ọha ka Chineke gọzie n'aha Jizọs efifi ọma ahụ. Thank you so much.